Ka m gbara m igbu oge ọ nọ, anọ m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ m aza ya nne m. Anyị kelechaa ya sị m na m nwere akụkọ na ogbotoro ya ụmụnne. Ya gaa n'ihu sị m na ezinụlọ nne na nna mụrụ ya ha awụghị ndị ụka, na ha anaghị ekpe chọọchị, nne na nna ya anaghị aga chọọchị, na mpakwa ukwu ya na mmakwa ya awụghị ndị chọọchị. Mpa ya na ụmụnne ọnkụls ya niile ha amaghị ihe a na-akọ n'ụlọ ụka, site na diọkpara nne ruo na nke nta nwaanyị bụ lasbọn ha anaghị aga chọọchị. Na ya nwa nke atọ na ụmụnne niile nwoke na-aga chọọchị. Na ya gawa ha bidokwawa ya emo na ya fụshiene ishiene le ka ya na-afụshikwana ma ntị ma nọ nakwa amaara ha sị ndị afụrụ afụrụ ntị na ha gakwa ntị ya anya ha chi ya gwara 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 ha na-afụbarịrị mee ewere ya were mere ihe emo. Diọkpara nọ n'ụlọ na nwanga ya gbara gata skuul na ọka diọkpara zụrụ ya na ọ hụrụ ya n'anya, o jighị egwu egwu, na ha hụrụ onwe ha n'anya. Ọ ya ka egalitere isi enwe nwokorobịa na ya bụ ya dakarịrị n'aka ya. Nwaanyị mba nnọọ mza ya na nwoke na-emerecha enyi ruo n'ọlụlụ, ha lụọ gbaa akwụkwọ n'ụlọ ụka na ụmụnne bịachakwara wedin. Ọ ya ka ha lakpuru na ya wee hustler, mmiri ịpụ ya apụ, anwụ pụ ya apụ, ihe ọbụla ga-eme n'usoro dị mma eme kpata ego, ọ bụrụ ihe ya ga-emeli na ya ga-aga ahụ ya na ya eji ego ya emere nwa biznes ya eme ọfụma. Na nwaanyị mba nnọọ mza ọ ya ka ya na di ya biri ya na-eme biznes eme ọfụma. Diọkpara nne ya kpewe ya sị na ya lụrutetokwa n'ụlọ bịa letekwere ya na ọ mana ya hụrụ ya n'anya, na ọ bụ gịnị ihe na ya o ji ya na-elu gwala ya buorele ha ya amụma si ya ahụ hakwara diọkpara nne hụrụ ya n'anya, na ọ na-alụ ha na-ahụ hakwana ya, na ọ naanị na fon ka ha na-ekwu na ele mgbe ọ ga-alụkwana ka ya hụ ya hụkwana ya na o teele. Ha chigbuo ya n'ọchị ya gwa ya sị ya ga-alọtakwana na ọ wote ya na di ya shibiri ya mụọ ụmụ abụọ, 2 girls. Mana famili ebe ya lụrụ di na akpụrụ ha ụgwọ kpoo ya ụgwọ kpofee ya kpofee, na nne di eji anya ahụ ya. Ruzie mgbe ya mụrụ nwa nke mbụ nwaanyị, problem ahiolite. Ọ gwawa ya sị na ya ebughị ụdị ụkwụ ya, na ya ebughị ụkwụ ya, na ya eburu zomoshi ndị ka nwoke bifo ndị ka nwaanyị, na according to ote nne ya ka esikwere m na ọmụgwọ bụkwa zomoshi ndị ka nwoke bifo ndị ka nwaanyị. Ọbịa ngalugbu ya na isi nwa ya ọbịa wụrụ nwaanyị. Ya jụọ ya sị na mgbe nne na nna ya mụke na nwayọ okere ha ilu ụwa nwoke na owotu o si ahụta ụmụ nwaanyị, na ọ dịghị ka ọ ya nwakwugeghị ivu ndụ nọọ nwaanyị ọwụkwa hụ Chineke na ọ na-ekwu okwu dị otu a, nọọ Chineke na-enye nwa, na ọ na-ekwuchi okwu ka ụmụ nwaanyị dị useless, enweghị ihe eji nwaanyị eme. Nne dị elewe si ya agbara ọnụ na ya agbara ọnụ, mana ihe ya na-amaghị na ya eji ntị ya na ya eji ka ya ga-eji agba ha ene mgbe taịm ruru. Na ọ wụ otu a ka nne dị eche nọba ya ya mụọ ha ga-abụọ amụọ ha nwaanyị, ọ ka bịa ntụgharịa ibe ya elu n'otu a. And di ya nwere ndị ka o tochiri, di ya ụdị ọkpara tochia ndị ka ọzọ. Mana e nwere ka na-enye ya nsogbu na ọ bụghị nne di ya ka ya na-arịa, na ihe nne di ya na-eme na ahụtara na ọ bụ omenala ndị nne di, mana e nwere ka di ya toro direct onwe ihe o ji ekporo. O ruo mgbe ha lọtara one Christmas, ha lọtara ya mmadụ ihe segara ihe na-enweghị isi, anụ eshiri eji shi anụ eji shi asụkwa asụ, ọ gbaa ya akalanya, ihe ewute ya gagwa di ya silegwe na nwanne ya nwoke amụrụ ya akalanya na enwe ihe di ya mere. Di ya sị ha bụga na ọ ihe emeghe n'ime family, na emechaka ya gwa ya nwa ihe o kwuru enwe ihe o mere about it. Ọ ya ka di ya bido ịrụ ụlọ ya sọpọtụ di ya in every step of the way, from ịrụ ụlọ ahụ rute n'ịrụchapụ ya na ego ya bajikwa n'ime, na enweghị every month di ya kpere na ọrụ ga-anọ na site ya na ezo ya reasonable amount of money n'ihu. O werekwana tikwana injinia emetatụ na ọ wụta esi rụga ụlọ vileji arụga roof oye, tinye window, tinye doors, plasta ya, mmanya tiles, ọfọzie naanị painting. 4 bedroom flat. Na ọ wụta ka ha shiri biri en suit, 4 bedroom flat en suit, na each room nwere toilet and bathroom. Ha rụrụ ya to standard hotel a family house kwesịrị ịdị, n'ihi na ebe di ya na ụmụnne kpọkpọrọ isi na ọwụ ụlọ nna ha rụrụ ụlọ ahụ rụọ ya ọsa asa, onye na room ka ya, each person 1 room and parlor, each person 1 room and parlor, na-enwe onye ọbụla nwere ụlọ ka ya, mana ihe niile n'ime compound achịkọta ya ọnụ share blocks. Ọ ya ka o ruru arụcha ụlọ ntara nwaanyị mba nnọọ, ha dị very happy. Ya gwa di ya si na otu eshelekwa ụlọ nọ anya na ọrụkwa ka ha ga-efe n'ime na Christmas, na di ya sị ka elewe n'anya. Mgbe ya gwaga di ya ihe na ọ wa around March, di ya sị ka elewe n'anya by the special grace of God. Obiọma akpa ya o mekwela na 4 months ha rụchara ụlọ agwepụ aka.
o mekwelen 4 months ya na-enyebe di ya ego zụ ya ego n'ihu si ngwa ya were kele tiji gị na ọ ga-eke ya gbara jide o tiji gị kpolite n'ụra 1 midnight gwa wee sị enwe ihe ya n'olu na enwere ihe ya n'olu na-enye nsogbu ya jụọ sọ gịnị ụgwa wee sị na enwere nwa mmanụ chọrọ ire keke ya keke bọs na keke ahụ na ọ gbara ya chip n'aka na ya ga-ala ka ịzụrụ keke ahụ ya ga-ala ka ịzụrụ ya mana ego ya ji n'aka na ọ dịrị ya enough being that kemgbe 4 months ekwenyere rụcha ụlọ wepụ aka na enwebe ego ọzọ ya nyere di ya na akaụntụ ya ekotetụkwala n'ume kemgbe 4 months enwebeghị ihe nyere di ya before di ya bịa kwuo okwu keke na ugbo ene ya enyebeghị ihe nyere di ya because arụcha n'ụlọ ụlọ ọdịla tru ihe a na-eme agwụla ihe ọfụrụ ọwụ minor thing di ya nwere ike imetọp di ya bịa kwuo okwu keke na ya sịrị ili keke ọkwa na ego ole ọgwa ya kpọkpakalata ha 500,000 naira wee kpadie ya n'aka $500,000 ya were kpadie ya n'aka ọ ya ka ya nyere ya ego ọnụntara ọ ga-azụtakwanụ dị keke o bulatara ya that day ọ zụrụ ya o bulata ya na compound ya ahụ dị keke ọ ya ka ya gara business the next day lọta ya hụ ohu keke ya jụọ ese lekwenụ keke ahụ na-ele keke bọọsụ bọtara nga na-elekwana ebe ọ nọ o mebiri emebi di ya si ya mba na o mebighị emebi na ya ebile ya onye ya zụrụ ya ya elewesa na ọ zụrụ ya mmadụ ya si yes na ya ejiri esetụlụ nwanne ya nwoke ya jụọ esi nwanne ya nwoke ka elek na ọ bụrụkwa na ọwụhụ nwanne ya nwoke ka etoro ke nta na ya biko bụ rito nwich nwanne ya nwoke ka ọ zụrụ keke ọ gwawa ya na ọ ka ya etoro direct nwaanyị mba na ọ bụrụ kele ntara gbara ya akalanya kele na-agwa ya okwu ka ya bụ maid ke na-enwe nsọpụrụ nyere ya ke na-etriti ya like di ya gara aga lọta ya bịa safụ each December alọta ọ na oke entitlement ya jụọ esi ọwụ nwanne nwoke ka o toro direct ka o were keke a bigi ya sị why ọgwakwanụ ya na gịnị ma o ji ghọrịa ya na ọ bụrụ na ya maara na ọ ya ka ọ na-ebi keke ya na-eti gị 1 naira di ya gwawa ya sị ya na ya hapụkwana ihe ahụ na ihe awụ ihe family na ya hapụga ya jụwa di ya soke in order to stop future nonsense because ya ma na nwanne ya nwoke ihe na ya n'ime nwe ike ịkwụsị in order to stop further rubbish from nwanne ya nwoke na ọ gwara na nwanne ya nwoke sadị ama nwunye na ọ gbara akalanya nwunye nọ n'afọ barara wọtara ya mma ọ gwara na nwanne ya nwoke na ya sọpọtụkwara na ịzụpụta keke na at least na $500,000 ya na ọ nọ na keke na azụrụ ya di ya jụọ eso wele mgbe ka ya na ya abụọ bịara abịa gbashiwa ihe mere onye mere ka emere na nwanne ya nwoke na-enwe mgbe ya ga ihe ndị ọ na-abịa ka na ọ dị necessary na ọ ya nwe ego ya na erete ya ga-eshigagwa nwanne ya nwoke na lekwe nwunye wetara ke eweta ke na ọwụ mkparị nyere na ya nwunye na ya nwa mmiri appreciate ego o nyere ya na ewepụ ọnụ ihe ahụ na-aga ịkọ na ọ dị necessary ọ chụrụ ya okwu chụkpo ya okwu ahụ n'ọnụ ya gbakwa nkịtị ka aha aga na nwaanyị mba nọ mza o ruo December last year gara aga December na ọka gara aga ha kwakọlienu lawa Christmas mgbe ha na-ala ya gwa di ya sị na ije n'ugbo ha na-ala na ya ga-ala ike ka ha baga n'ụlọ ọhụrụ ha na ebe a ma na-etize dobaga mmiri ebe ahụ mmiri gbaga na the building na ihe na-anọghị ebe a na ọwa ọkụ and ha nwere generator ama na-etize windows and doors abanye na ka ha nọrọ ebe a gba Christmas na ka o reliziere ụmụnne ụlọ ochie ha nọ ka ọnwa ikwe bakwatọkwanụ ha ka ha lakpo n'ụlọ ọhụrụ ha kutetọkwanụ ume di ya sa na-eme ya eme n'ụlọ n'ugbo otu mgbe ha na-ala na ha na-alakwa n'ụlọ ochie ha na ya kwụsị na suggest na ya ewetakarịala idea na ya mechịtụkwa n'ọnụ hapụ ya ka ya rụọ nọọ family ya emere ha ọnụ ya lue ọ ya ka ha larutere December nwaanyị mba nọ ga-ebubaji ibu ha na ụlọ ochie ha ma rice ma nkiri ha bụrụ ulo na ọwa ebe ha na-anọbụ ka ha banyere ya notice na ụlọ ọhụrụ di ya nụtara ọrụ ya na di ya nụrụ n'ebe ahụ windo eghere oghe ticha ya cotton na somebody aba na di ya obi agba ya njọ ebuchicha ihe niile ebu na ha ebulo ya sachagbo nnọọ nwa ahụ richa nri gawa di ya rute ya wụrụ na nwa agbọghọ ara ime dị ime nwa agbọghọ arụ ime ebe ime 5 months or thereabout nọ ebe ahụ nọsara nnọọ ahụ na the lady were young girl o kwesịrị ikele ya mana o keleghị ya ọ wụrụ ya nwa kelere the girl asịa baga n'ime ụlọ gbashi ụzọ ya pụtawa gajụwa di eso ọwụkwanụ nwa agbọghọ onye ụkwana onye ka nọ na ụlọ ọhụrụ ha and ọrịa ime di ya gwawa ya na nwanne ya nwoke nọ ka ya toro na o so na ihe eji zụọrọ ya keke bọs ahụ ka o were meet up na ihe na ọnwụ nwa ọ tụrụ ime ọ lụbeghị onwebeghị o mere n'isi the girl ọ dị ime ya sị na nwanne ya nwoke nọ ọ ka na-emekwere even ụlọ na ya lụrụ o nwepụtadịghị ihu kelee ya ọfụma na ọ ka na-eme ele ya anya n'ihu ele ya eme ya ka ya feel na-enwe ohihi ya
somebody ekelere ugboro abụọ na nwoke atọ ka o kwebere ya ekele na ọkwa hụ na ihe ejiri gwa ya so na o mekwe ka nwanne ya nwoke a mara dị agwa that at least ka o wepụta anya n'otu o si ahụta ya ọ sị mba na o ledele ya ga-ekele gị nwanne kelee 3 times before o kwere ya ekele di ya jụọ ya sị na anụkwa elu elu before watawa ya gbakwa nkịtị ọ ya ka ya gaghachiri na the building the next day ya gaghachi na the building and ya notice na di ya ehihu n'ụlọ ochie ya n'abalị ya that very night ha lọtara na di ya ehihu na ihe di ya gwara ya na ọwụ na enwere enyi ya nwoke na-eme ihe onye village ha na ọ gachi this ọ na-eme ka ọ na-eme ka ọzọ na obi ya gaga ya nwere ike ya ga alọta na nwaanyị mba nọ di ya ruo n'abalị ya na-ajụ ihe ka ọ nọkwa na-eme ọ na-agabekweta 4 o'clock ọwụ ihe ọwa abalị ka eji eme ọ sị yes na ọwụ eve night na ọ na-eme wedding na ọwụ mbọmchi ka ha na-aga emere ya kọpụrụ ya gba ya nkịtị na di ya ehihu n'ụlọ ya ụlọ a ya na ya bụ lọta that night ya na ya bụ lọ na di ya ehihu di ya gbanụ nkịtị o ruo the next day ya sị ka ya gawa na ke ụlọ ọhụrụ ya ụlọ ha ka ya ga-elegharịtụkwu anya notice na agbachini ya from inside the main entrance agbachini from inside ya akọga ka nwenye mepere ya ụzọ ya kụjuru aka jiri nwayọ tọọ na ọlawa ma ya wụrụ na nwanne di ya ka di ya toro na ọ ga-eji ya otere na-agbacha ha agbacha na ihe niile this man na-eme na ọ di enyeghị ya aka ime na iwe ya laghachi di ya nọkwana ya laghachi ya ga-emechi ya na-eme rahụ ya nọzi n'ụra di ya agaralụ ya na ya bụ ekelecha ya gwawa di ya si na elekwenụ ka nwatakịrị nwaanyị ri ime gbachiri hapụga the main ụlọ flat ebe ọ ga-agbachi ga gbachie the main entrance door connect the whole house di ya gwawa si ya echiri ya jọsụ bata biko hapụ ya ka ezute ike ya buru na ibige riekwe ya trịpụ ha ka elene ma ọ gbaghele n'ụzọ rute ya wụ na the lady emeghele ụzọ a ya banye ga hapụga side ebe ahụ dade dibi gawazie na ọda flat ga gbazie hụ na tapụ mmiri n'ebe ahụ agbagazi isi dị tapụ emebichicha nne ya za onye mebigekwanụ mebichakwa tapụ the whole flat ihe ka ọ kwenele ma ifu na nke dining a connect ebe ahụ na-enweghị tapụ ka ya agbaga lekwezi ka this lady shi na room ya pụta ya kpowe ya gwa ya sị na ebe ọ nọ ebe a na-enwe ihe ọbụla mebiri na this particular building na ọkpọ mee ka adị aware na enwere ihe mebiri so that a ga-efix ya the lady shinishi leru anya n'ụkwụ ala gwawa ya sọ dị ka ya hụga ya ọnụ na ya biko gawakwa na one room ebe ahụ o ketara ebe ahụ edenwe ya ga ebe a ga nọrọ na ọ bịakwala enye ya nsogbu ya elu onwe sị lebekwu ka esi apụta ga na ọkwara ihe ya gwa ya na ọ ga-arụjiwe na just na ọ gwa di ya so that ya ga-efix ya ọ gwawa ya sị ya gaga ya biko hapụ ya aka ihe ahụ adị ya ka mkparị banye ju ya si ya gaa na one room ebe a ya ketara ebe a edenwere ka anọrọ ebe edenwere ya ewe iwe ya mabaga na room ya na ọ ga-apụrụ ya na ya ka ya gwa ya na ihe a na ọwa ụlọ ya na ọ ga-apụrụ ya wite iwe ya baga n'ime lebude buru akpa dis ga-ebupụta ya echi dis ga ya emetọghị aka ya nụketadịghị ya ọpara aka n'afọ tiwe buru aka n'afọ na-eti na ya ama na ya ụkwụ n'afọ na ya ejikwa esuo ya ọkpọ n'afọ ya para aka n'afọ na-eti nwanne di ya nụtara ka di ya toro amapụta ụmụnne di ya ndị ka ọzọ amapụtacha abụọ ndị ka ọzọ ke nta nụnụ ya wishiri na ọya maka ebiri dị keke abawa sele ihe o midere na ọwụta ka lọtara dis lady ebe a na ihe ọsa kpara ya ihe n'afọ na dis lady enwe ike ime ya na onye ka ọ na-agwada nonsense dị lida para aka n'afọ na ọ gwụla naanị dat one wuo onye hụrụ eziokwu mara ihe nwere ike ime ma ihe na-enwe ike ime and di ya anụkwana ya nwanne di ya nụtara aratapụ akala anya gị nọ ha ya na ntị gị utuwa gbawazie ya na ya wụ idiot na ya ama ihe nwanne nwoke na hide ebe a na ihe a na ọwa obi ukwu na family ha dị blach na ha hụrụ onwe ha n'anya na enweghị na-ezoro ibe ya ihe na ya agwala ya kwuo nke eziokwu na ọ gị nọ there na ihe na nwunye di ya na o ruole mgbe ọ ga-prepare mind ya to accept this lady na ọhịa ọ tụkwara ebe a na ụmụ nwaanyị abụọ na ihe na nwunye di ya na ọ nọ n'ụlọ di ya na ọ gịnị ka ya ga-eji ama ya ọkụ n'afọ kọọ ya ihe n'afọ supu ya because of gịnị ya sị ọ sị gịnị o repeat onwe ya again nne di ya agara bịa sị na ga-agbara ya agbara na ihe onwe ya kwuru ọnụ ya na ọ tụkwara ụmụ nwaanyị abụọ kemgbe o kwere ke nta na ogbuenene owerube na ito nwa ọ gịnị ji nkịta nwa ọ tụkwa ụmụ nwaanyị abụọ ngalana na yes na ihe na nwunye die na ọrụ ime ọsọ supu ya nwa ya n'afọ na ọ gara isu ya supu ya nwa n'afọ na ọhụụ na nwa ahụ ụkwụ nwa ahụ bụ nwa ahụ ihe ọrụ ime na ọwụ ime nwa nwoke na ọ bụrụ na ike agwụla ya na ịtụta ọzọ arawara ya ahụ na ụmụ ekele accept na ke na nwunye die ya sị mma ọsọ gịnị nne di ya nara nwa ya nwoke ọka kwutopụ ya kwuruchaa ya ala gbaa onye ya ọnụ nwa mba nnọ ọ dị ya ka ya kpụ isi na mgbidi ọ dị ya ka ya mepe ala nwa ya ga n'olulu gbogbu onwe ya
ya jụwa nne di so mma ya ekwuga ihe o na ihe nwa di ya tụrụ ime enweghị onye gwara ivu ndị enweghị onye gwara ọ baga n'ụlọ ya sọpọtụrụ di ya nne di ya jụwa esi yes na nwaanyị na-asọpọtụ di ya ọwụ ihe ọjọọ ya nọrọ nga asụ okwu n'ala bido bewe di gelụ ejiri nnọọ waya baga nnọọ n'ime mgbụlọ ebe ahụ mepee nnọọ kọtin buruzie oche na ịga na windo nga ọ nọ na-ele nga ya sụbịrị n'ala na-ebe akwa ụmụ ya abụọ nọkwana ya n'akụkụ na ya nọgidere di anwụ na-apịa anwụ Disemba ahụ na-apịa ihe mege na Disemba lekwezi di ya ka ọ gara elo na ọrụ ka nwanne nwoke kpere na fon di ya gara lo so ọwụ gịnị na ọwụ gịnị olee ihe ọwụ na ọwụ gịnị ka ya ga-anọ na rum ebe ha ketara ebe ha nọ for now tili ya mejie ihe ya chọrọ imeji ihe adị onye ọbụla dị oke ya jụwa di ya sị na nwanne ya nwoke na mma ya sị na this lady dị ime n'ebe a na ọwụ nwata nwa agbọghọ ọ tụrụ ime DSS na ebe ọ nọ na ọwụ ihe mere na ya dị sorry na onye ata ya chance opportunity ka ya fix ihe na onye ọbụla ga-adị oke na ụlọ ọhụrụ na ha arụ n'ọwa sa ha asa na ọwa ga-abata ma ya maka ọhụrụ na eledi ihe ya na-arụwata na ụwa nọ na ọwa otu mbịa na ole ihe ya na-arụwata na ogene wụdị ihe ya na-aga n'ofu ebe ụmụnne ya gbashi ya nọkwa n'ala na-ebe hit na-agba ya n'ihi na nwanne di ke nta ahụ nọ na ya wishiri na ọ ya ka ebiri koke ya ka ahụ onye bịa ka ọ na-eshe ya ọ sị ya anti batakwa ndị mgbụlọ na nwa dị too much for gị ya nọ ịga nga ọ bịara ikpe ụmụ ya ekwe ha na ịgebe n'akụkụ ya na ọka ahụ jụgazi di ya sụpụrọta na ihe o mekwara adịkwa hụ mma na ya adịkwaghị in support of this nonsense mega ebe a na ya anọghị in support of this o nwekwe mgbe ya ji in support of this ya jụwa di ya mgbe ha hụrụ na di ya lụla na explanation gara ibe elu ụmụnne ya gbapụtacha ma nwanne ka ya nwere akala anya ma nne di onye ọbụla na ike ya jụwa di ya si ya sweetheart ya kpe ya ahụ ya na-akpọ ya sweetheart na love ya ọ dị ya n'obi ya kenụ ntara nwanne di ya kenụ ha side gbebe akwa mgbe ya na-etobiri di ya ahụ ọma niile o kpebe akwa si nna obewe akwa bag inside the others anụrụ guzoro na-ele ya jụwa di ya si na from the very day o kwuru na ihe na ọwa ala nna ya nyere ya na ya achọla idevelop ya enwere ndị dị injinia lọtawara ọ bịara itinye ego n'ụlọ ya na-enye ya ego na 45% of her income nọ na this house na ya eji proof and record of ego niile ya na-esendịrị ya ọ na wee send ya bịa na narration ya ede ya na-ede ya house project n'okpuru na ihe niile each money ya na-transfer ya na abịa na narration ya na-ede ya house project na enwe na-eshi ụlọ were ya hapụ inye reasonable amount of money na o were tikwa ya aka from foundation ụlọ tile roof oye tile stage n'ogbu ọnụ na we ya support di ya jụọ ese mgbe ya golahara ya nne di ele ya hụ surprise n'ihu nne di ya jụwa di ya so keke na ugbo pakịrị ngala ugbo ene ya gwara ọ bịara bịa kpoo ya gwa ya si enwere keke ya hụrụ ya chọrọ ịzụ na ya nidiri keke ahụ mana ọ gwaghị ya na ọ chọrọ ịzụrụ ya nwanne nwoke akwa ya nwa sendere ya $500,000 500,000 n'ihi na keke dị ọnụ na ya nyere 500,000 naira so o tijige na nke oji were zụta keke ọ gwaghị ya na keke na ọ chọrọ ịzụrụ ya nwanne nwoke ọ zụcha na ebige nwanne nwoke bifo ọ gwawa ya na ya eji keke a setụlụ nwanne nwoke na enwere nwa ọ tụwara ime na village ka o were meet up ka o nwee ike ga lụọ the girl na nwanne nwoke na ugbu akwa ya dị same nwanne nwoke mara ya akantị taa today ga-eme ugboro abụọ ọ na-ama ya akantị kemgbe o kwere lụbata ya nga nwanne nwoke ahụ sị ọ sị gịnị nne di ya sị ọ sị gịnị nwanne nwoke ruzie nwa di ya nso jụwa sị ihe nwunye kwuru ọ bụ eziokwu di ya jụwa sị so nwere right ịma nwunye akantị ọ mgbe ọ nọrọ na nwunye ya zụrụ ya ụlọ zụọrọ ya moto ka ọ ga-akwụsị ị na-disrespect nwunye mgbe niile na ole ihe ọ chọrọ ịnụ bifo ọ kwụsị akwa ya gwala ya na ya metụwala nwunye ya aka na enweghị ihe nwunye mere o chere ka ya lọta na kwa gbarala oso ga-ekwu ihe ahụ nọ na ọ chọrọ ikwu ihe ọ chọrọ ịnụ n'ọkwa ọnụ na ya ihe ahụ ọ chọrọ ịnụ ọkwa aka oyibo ozugbo na ọkụ wale di ebe shewezi esi ya biko gbaghara nwanne di ahụ bide si ya chai na ya makwa na nwanne ya gwaghị ya na ọ dị dị supportive na ọ bụ na ọ gwara na mgbe nwanne nwoke na-agwa ya ọkpọkwara ya gwa ya na adị ama ma na moto ahụ ebutere na ya etiri ego di ya ya ebege di ya na-arịọ ma nne di onye ihu na-ezi na-arịọ ya jụwa di ya sị na ihe ahụ awụhụ the case now na ole that lady nọ nga ahụ nọ na window na-ele gị ama ya kalanya na nwa niile nọ na-ama ya na ọ chọrọ ịgwa ya na o lewe ya anya gwa ya truly na ọwụghị ya nwa tụwara that girl ime di ya saw mistake na ya lọrutere ụlọ na mgbe ya lọtaga ịrụ ụlọ na mgbe mistake ya emesighị ya ihe eji wuru nwoke deceive way this and that na ọwụ mistake na ọ ya nwa tụrụ the girl ime that girl shizi n'ime ụlọ pụta mgbe okwu ndị na-ada mgbe the girl nụga that na
ya sọpọtụrụ di ya na 45% of her money nọ na ụlọ a, na ya nyehekwere nwanne di ya nyehekwere di ya half a million eji zụrụ keke bọs ebiri di ya. The lady pụtazie guzoro na ọ nọchara all distance ya hụ n'ihu ya na ọ dị disappointed even ya onwe. Mgbe ma nne di ma nwanne di bụ onye ihu, ha atọ ọnụzi against di ya, na-abara ya na-eblem ya na nwunye na support ya like this, na omee ka ha mara at least enwe ihe karịrị ishi appreciation, na onwe ihe karịrị at least igosi the lady na at least na ha filiri na ha mahụsi onye ọbụla na-ayụyọ ha na-ayụyọ di ya na-ayụyọ nwanne ha owukwana di ya. Ya tụpụrụ ha ọnụ ya baiga n'ime mụlọ buo akpa ya buo ngwongwo ya na ya lawala. Na Nwamba nọ na ihe ya na-akụrụ m na o mege na 27th of December 2025 na ụmụ ya galitela ishi nwa ya, ada ya nwa ya nọ 12 years ka o toro nọ 9 years. Ha ebutekwa akpa ha na ha na-eso mama ha. Enwezi onye chọziri ime ya n'ike, nwa onye bịara nwanne di ewe onye na-arịọ emecha gbuo ikpere si ya biko na ya biko na ya dị very very sorry, na ya biko na ya dị very very sorry. Ya tụpụtụrụ ya ọnụ ma mmadụ kwugete okwu ya eburu akpa ya pụta bido doijuwe na moto ya gwa di ya sị ka ya were moto nọ even though na esokwara zụ moto, mana ka e were ebula ngwongwo ya ụmụnna ekpola ụmụaka umere nne ha na ya ga-ahapụ ụmụ ya ebe a, ka ebula ngwongwo ya na ya ga-erite ọnụ ya moto, na ya biko prepare onwe ya kpọọ ụmụnna ya bịa nara ihe ya kwụrụ n'isi ya na ya anaghị alụzi. Ya tọ na ọ gwazie that lady dị ime na ọ hụrụ ya n'ụkụtụ o keleghị ya even though na ya na ya wụghị ọgbọ, o keleghị ya. Ọ tụgide ya ashị na ya mara ya ụkwụ n'afọ, na ya metụrụ ya aka, na ya nụketeghị ya, mana ebe o bere akwa hụjie kpara aka n'afọ na ya mara ya ụkwụ n'afọ, na ya esuri ihe n'afọ. Na ọ bụrụ na ya esuri ihe n'afọ truly, na ya esuri ihe n'afọ na aka ya metụrụ ya, ọ bụrụ na ya kpọrọ ya iyi na ọ ga-ebika n'ime mgbulu a, ọ ga-amụ nwa ya n'udo and ọ ga-ebi ebe ahụ n'udo, na ọ ga-anọ ebe ahụ ka nka. Ma ọ bụrụ na ihe o buru ya ọ bụ ihe mere na sweat ya nọ n'ụlọ a ga-ekpegide ya ọkụ, na Jehova punish ya n'ụdị ọ chọrọ. Ya agaghị ekwu ihe mere, mana ya agaghị ekwu ihe ga-eme n'ihi na ya ebuola afọ ime before ya ma ọtọ na dị, mana Chineke nna punish ya n'ụdị ọ chọrọ iji punish ya. Ya gwa di ya so o lekwa ụlọ, lekwe ihe niile kporo na ya kporola ụmụ ya abụọ, na ụmụaka too na ha chọrọ ya bịa, ha chọrọ ya bịa, na eventually na ọ ya ga-eke ha di mgbe time ahụ ruru, mana ihe ya chọrọ na peace of mind, na ọ kpọrọ ụmụnna ya bịa nara ihe ọ kwụrụ n'isi ya. Lekwe nwunye ka abụọ na ahụhụ ya tara sweat ya mgbe niile ọ lọta ya ma na ihe a na-enye ego lọta bịa n'ụlọ ya na ya bụ oge na ụmụ ya ga-ebi, na ihe ọ lọta gawo ịtụ nwaanyị ka abụọ tụtekwana nwaanyị ka abụọ tọọ ya ime, na ọ wụzi another girl na-enwe ihe ọ contributuru na this house bụzi ọzọ ba ịga n'ụlọ ya taga ahụhụ ya kemgbe how many years ya na ya bụ taga ahụhụ ya. Onye dị ihe that benefit isi na mgbe ha kwakputechara kpụtazie this girl ọ gbatodoghị ya, ọ sịkwanụ dị girl na ọ nọrọ n'ụlọ room ya n'ụlọ ka ochie, dị girl abịa dị ga buru ụzọ ba ịga n'ụlọ ya taga ahụhụ ya na-emewo ma ọ bụ ihe o jiri ekwute ka ha lakpa ebe ahụ ọjọọ. Ọ na-akọntrol ya, ọ na-ekwe ka okwu onye kwupụ okwu enweghị otu okwu ya si abara ya uru, mgbe niile ọ na-ahụta na ya wụ onye iberibe okwu ya enweghị isi, na ihe o mega ugbu gbaghara ya ọ wụ ya gbaghara ya ugbu a lekwa ebe ibu ya nọ n'ụlọ ochie nna ya rụrụ, then ka ya sọpọtụrụ ya ọrụzie anọda gị na-amahụ isi ya na-enweghị ihe ọ kọntributuru because of ọrịa ime ebuli ụzọ kwakponu ahụhụ ya taga buru ụzọ ba ịga nga ahụ na ịga nga nlọsara ahụ with the support of nne, support of ụmụnne, the same nwanne ya kantụrụ heart and money ya were support ya ozi ga bọs ọ gbaga today because o meeting up ka o toro eburu ụzọ lụọ nwaanyị. Mgbe niile ka ahụ ewere emere samba, were ntị emere samba, na ọwụ gịnị ọzọ ka ya ga-emere ka ya na ezinụlọ ya mara na ya gbalịala na ya bịara lụ di wute obi ụcha ya, na ebe ihe a na-enye ya this girl ga-enye na ya gawazie na ahụhụ ya ma gịnị na ọ dị Chineke mma na ọ dịla Chineke mma, na ihe ya chọrọ ịgwa ya na ọ bịa nara ihe ọ kwụrụ n'isi ya, na ọ weta esi lawa n'ụlọ nna ya Nwamba nọ gabegabegebe kora nwanne ya nwoke ihe niile n'ugbo. Nwanne ya nwoke si ochio so na ya na ya ego ọ sị oji ego ya ma na ego niile ọ kpara na ọ wụ die ka obi ju gị na nsogbu anọ na ọhụ na ihe ya na-ekwu, na ọhụ na ihe ya na-ekwu na no problem, na ihe ya sị ka ya jụọ ya wụ na-ele ihe ya chere na ya nwanne ya nwoke si ya nyere 3 days ịgache ya eche. Ya gwa nwanne ya nwoke sị enweghị ya na-eche na ya kpo ha bịa nara ihe ha kwụrụ n'isi ya na ya lụchana. Nwanne ya nwoke ji badekwa oji lekwezi di ya ka ọ gba abịaje ya na nne di ya ha gbara na ha arịọga. Nwanne ya nwoke gbawa di ya na ọ dị awe o doro ya anya ọfụma na ọ ya nwazụrụ nwanne ya nwaanyị a ọ bịara lụọ, na ọ ya nwazụrụ ya ma ya na nwanne ya ego ọ sị ya na ego ha nọ na ya enweta ndidi, mana o bupụtara the money support ya ọ ga-arụ ụlọ
buru azọrọ nwanne nwoke moto keke bọs ha ewere nwanne nwaanyị ntị emere akala anya onye amara onye ibe ọ ga-alụọ nwaanyị ọtọ nwaanyị ọzọ ime baa bururu nwanne ya ụzọ banye n'ụlọ ahụ nwanne ya tara na nwanne nwaanyị sọ na-alụgachi na biko ya kpọrọ ụmụnna ya bịa nara ihe ọ kpụrụ n'isi ka rudo ha 1 week information ọzọ ya nwetara wụ na di ya na ụmụnne ya ha gara ga lụọ mee ihe isi this girl n'ihi na nne na nna ya sị na ma ọwụ na-abịa ha bịa mee isi ihe isi na ọmụọ nwa ahụ ọmụrụ nwoke ọmụrụ nwaanyị na ọnwa a mụrụtara na enyi anaghị agata nwa na ha ga-anatali ha nwa ahụ ha ewere so were iji ga mee ihe isi this girl na ọwa ebe a na-aka mata chenjiri nwaanyị mba nọ di ya gbaburu isi ọkwụ n'ala na enweghị onye ga-eseprezi ya na nwunye na ya enweghị ike nara ihe ya kpụrụ n'isi nwunye na ya ga-emove on na ya izaida ya nwa ọ no man ga-alụ ya na nwanne nwoke ga-amụ isi ndị obodo ga-agbakwa ya silekwe ndị ọgọ nsị ịbịa nara ihe kwuru na this man amaghị isi na ọwụ na ọ si ya according to last issue ọ mana ọ si ya ihe o nwere wụ 1 week 7 days ịbịa nara nnapụ ya ego a or else ya were ego a bido wụwa mmanya na di ya aghọta ihe a na-akpọ ịwụ mmanya na o meghị understand ihe a na-akọwa na ịwụ mmanya na nwaanyị ba nọ nza na fon ọ na-akpọ esi agbagharị ya na-akpọ nne di ya na-akpọ ya akpọ ha nwere enwebe nọmba ha na-ejibe ekpọ ya ihe ọ fọrọ ka ha shi na ewere international nọmba kpe ya nụ ha lolu ha ya pinyo fon block that one ya zaghala hello ọwụrụ nne di ya kwuru any member of his family ka ya hụrụ olu ya nụ ha lolu ya o meghala biko ya pinyo fon block gide na nọmba nwaanyị mba nọ na ihe alachi na ya kpakọla onwe ya ọnụ ya ejighị ya laghachiri na ngwa ngwa na ya laghachiri na February na mgbe ya laghachiri by then ya secure la gbaa for accommodation kpọọ agent ha kpọọ chọtara ya ụlọ ya lawazie na ka edie ebe ha bi n'oji bekee ga buru ngwongwo chata moto buru ngwongwo ya n'ebe ahụ fee n'ụlọ ọhụrụ ebe ya chọtara ụlọ ma ọ ebe ya na ugba na ya makwa otu o shimara ushishi mata ebe ahụ everyday ọ bịa na-akọ aka na gate until landlord ya gwa ya ga-eji police eme arrest na tenant ya batara ebe a ọ nụrụbe 2 weeks na disturbance abịaga from him na ya agaghị eteki ya na ọwụ kemgbe o ji kwụsị every time ọ na-akpọ na phone ya na-akpọ nne di ya na-akpọ onye ihu na-akpọ onye azụ na-akpọ now na m lezie ihe mere na ya ejiri bịa contact wazie m now na after nwanne ya nwoke gwagidere ha bịa were ego akwụrụ okwe ha abịa na mara na nwanne ya nwoke awụghị onye chọọchị obido wụọ mmanya o were aka na ịga gbotowe ego ahụ na mgbaba atọ o were ọsọ ọjị gbotowara ha according to ote nwanne ya esi emege o were ọsọ ọjị gbotowa were mmanya shinap na mgbaba atọ every eke maka eke orie afọ nkwọ nwanne ya nwoke ga-eme ihe a na mgbaba atọ na-ekwu dat akpọ aha di na ihe na ọwa ego ya nara ya ọ kwụrụ n'isi nwanne ya nwaanyị ebe ọ lụkwụ na nwanne ya nwaanyị move on nwanne ya nwaanyị si ya na-alụzi na ọwụhụ force na ya agwala ya bịa were ya ego napụ ya ego ka nwanne ya nwaanyị dị available imove lụgharịa di ọ sị na o ji ego kede nwanne ya n'ala na ya agaghị abịa nara ego na agaghị egbubi marriage a na ụta ego ochi ego ata ya nwanne ya ka ihe niile ga-ata ya ndụ ya ga-ata ya ihe niile ọ gaghị move forward na ebe o ji nwanne ya ka ọ ga-eji onwe na enwe ihe ọma ga-abịa na ndụ ya na enwe ihe ọma ọbụla ga-emere ya ma o nweghị ike iti mkpu ọṅụ n'ezinụlọ ya ebe o denwere nwanne ya na nwanne ya agaghị move on na otu aka ya onwe ga-adịkwa stagnant na ihe niile ọ na-eme na ọ gaghị move on na ihe ọma agụghị ike iloketi ya na o nweghị mkpu ọṅụ ga-ada n'ezinụlọ ya until ọ bịa napụ ya ego na ego na o ji kechie nwanne ka ya na-ejikwa na-ata yakwa ezinụlọ ya na ezinụlọ ya down mee ihe ndị enwu ma ọ datins o megasịrị na mara na nwanne ya nwoke awụghị onye chọọchị na-awụrụ ha mmanya steady awụrụ di ya mmanya kpoku ya na mgbaba atọ na ego o jiri lụ nwanne ka ọsọ ọ gaghị abịa nara ifu ndụ na nwanne ya muvole on ya na-alụghachi o were ego na ọ na-eji ata ya nwanne ya na nwanne ya enweghị ike imove on na ọ gaghị di ọzọ lụrụ na ote o ji nwanne ka a gbara ga-ejidekwenye ya otu a ka nwanne ya mere ụmụ ihe omenala na-akpọku ya na mgbaba atọ niile wite ose ọjị na mmanya shinap okpoko ahụ ya ọbụpụ ya na ebe o ji nwanne ka elu ala ga-ejide na ọ gaga n'ihu ọ gaghị azụ na ihe ọma ga-eti mkpọnwụ n'ụlọ ya na enwe ihe ọ gaghị aga fọda nwe ihe ọma ga-emere na ndụ ya na ọ ga-adị stagnant ote ego ha dị stagnant n'aka ya otu a ka nwanne ya kpoko ga mgbaba atọ niile ọ ya ka information ọzọ ya na-enweta 2 weeks ago na this girl na ọmụọ na nwa na ihe ọhụrụ before ọmụọ nwa na in fact na ọ obere ihe ka isi ejiri lo na nwatakịrị amụrụ anwụnwa kwala na nwa nwoke amụrụ amụchara nwatakịrị anwụnwa na the young girl sị na ya nụrụ ya na ntị ya na nwunye ya bụrụ ya ọnụ na ha bịa nara ha ihe ha kpụrụ n'isi ya na ya mụọ na kemgbe ọnwụọ na ọgwụ ya ga-amụ ịmụ ka abụọ ọnwụọ kwa na ya nụrụ ya na ntị ya ihe nwunye kwuru before bụrụ ngwongwo ya lawa na di ya agwaghị ya that na ọ ya na nwunye ya kwụrụ n'ụlọ na di ya agwaghị ya na nwunye ya dị supportive na ihe a nwaanyị a kwuru na ya nụrụ ya na ntị ya na ọ bịa nọrọ ha ihe ya kwụrụ n'isi ya na ebe na ọgwaghị ya nga ọha ọgwaghị ya si ifu n'ụlọ ọrụ na ọwụ ya arụ na ọ ya na nwunye ya rụga
na ya agaghị anọrị n'elu swet nwaanyị a na ya nụrụ ihe nwaanyị a kwuru na nke mbụ atọla atọ n'ogbe na ọ bụghị ya nwa ga-amụ nwa ọzọ ga-anwụ na isi ya banye n'ime na ya na-alụgachi ha bịaba nara ihe ha kwuru n'isi ya na di ya kpere ụmụnne ha ewere osowere ije gaa nara ihe ha kwuru n'isi ya ihe di ya gwagazi ya ewu na the girl amụọna nwa aha nwụọ ya ga nara ihe ya kwuru n'isi ya na ya divorce ọla ya na ihe ekwere na ọ n'ihi ya ka ekwere mee na ya biko laghachita ya achọghị ịlụzi ya na m jụọ na ọ wụrụ na ole ihe unu ga-eme na ọ ebe a ka okwu gbara na ọ wụrụ gị ga-alaghachi na ọ wụrụ gị ga-alaghachi back to this man na ọ mahụ na ya ma ihe mere nụ ọ na-atụrụ ya shi na ya divorce ọla the girl na ya gwara the girl lawa ka ya na nwunye ga-edozie na ihe mere nwunye na ọ wụ the reason nwunye ejiri ihe ji eshigere ike ka eji mee ka ọzọ ji eme mana information ya nwetara wụ na the girl sị ha bịa nara ihe ha kwuru n'isi ya na ya nụrụ ihe okwu ihe nwunye kwuru bifo oshi ebe a pụọ na nwa ya nwụrụ nụ ya agaghị na ebe a tọrọ ha ọzọ ka ọ nwụọ ha na onwe ha ụlọ na ọ tụrụ ya shi ọ gwaghị ya nke ọha ọ gwaghị ya na nwaanyị nwunye infat nwunye wụ ndụ ọrụ wume ọ na ego ebe o lere nwaanyị a nyere ya ka ọrụ ụlọ keke nwanne nwoke gbaga ego nọ n'ime o mee ihe dị otu ha mọchi mmụọ ya onwe na-enwebeghị ihe mere na ya mụọ nwa nwoke ka ige na o nwere ike igbu ya sef kwa ka gị n'ụzọ bikọz ọ ga-ahụta ya na aba na iwu na ọ dị wicked na ọ wote ihe nwata nwaanyị gwachara buru ngwongwo ya la ndị nwe sara bịa nara ihe akwụrụ nwatakịrị nwaanyị jụrụ ya na-alụgachi na ha agakwala na ga nara ihe akwụrụ n'isi bịazi ugbo ọ na-arịọ si ya lụghachita na ekwetala n'ihi ya ga divorce that girl na ọ mụkwala na nwa ahụ na ọ nwụọna na ya biko lụghachita na ya agaghị ekpe ya gwa ya sị na ọ dịzi nwanne nwoke n'aka na ọ ga-eme itie nwanne nwoke na ya gwara ya na ya naghị alụgazi na ebe a ihe ya kwuru na ọ webe ya kwụ ọ gbara oso ga-eme itie senior brother diọkpara nne gwa ya sị na ya ama n'isi mazuore juzuore ya ogo before ya ebido wụwa mmanya na ego a ọ kwụrụ n'isi nwanne ya nwaanyị na ọ wụzi ego ahụ aga adịzi ya n'aka na ya metụ ego ahụ aka ọ rie ya na ihe mgbu ga-adịgide na ọ dị too much na ya gwara ya gwa before bido wụwa mmanya na ọ bụrụ na ọ laikiri nwanne ya nwaanyị ya wụ ya nwa enough na ọ bụrụ na nwanne ya nwaanyị kwetegodo today na ya ga-alụghachita back to him na ọ ga-abịa napụgodi ego a ma ọ napụghị ego a na ihe mgbu ga-adagide na ọ ga-arịọ ọrịa na ọ bịa hụ bịa napụgodi ego a liberate godo onwe from mmanya ya wụga n'elu ego a na ọ ga-anaragodi ego a first dissolve what is marriage na ọ chọzie na nwanne ya nwaanyị gbaghara okporozi ụmụnna bịa lụgharịa nwanne na ọ dị only condition ya ga-eji abịachikwa nwanne ya nwaanyị ga-eji abịachi back to him na ọ wụzi ebe okwu gbanyere na nwaanyị mba nọ di ya gbara ha bịa jụọ ya si ya narakwa na ego ahụ ọkwa na ya ekwezighị lụghachite ya gwa ya sị nwe mgbe ya ga-alụghachite nwe mgbe ekwere nkwa ya ga-alụghachite na ọ ga-anara ego ga-achọrọ nwaanyị ọzọ na ọ wee ebe a na ugbu a na ihe isi ike atakarala bọsụ nọ ntara nwanne ya ọ zụrụ nwanne nwoke na nwanne nwoke agalaga ere na eji enwe accident na nwaanyị a lere ha kọsọ ndem ka ya hapụ igbukwe nke onwe na o rele that bọs na di ekwechirikwe na ya agaghị eluzi ya dị ya akụkọ na ha abịa anara ego ahụ na nwaanyị mba nọ na mgbere akụkọ n'ugbo towere ya ụmụnne na di ya amaghị ihe o mega na nwanne nwoke amaghị ihe akụga na chọọchị na ọ ga-anọ nga one day luzo ndị ya na okpokpere na fon ọhịa na gwa ya ọ na-ebe obebebe nne di na-ebe obebebe onye ebe na m jụde elu unu na unu convince gwagodi ya reason ya ga-eji laghachi back to this man na condition ya ga-eji alaghachikwa back to him asịgodo ghara ya na ya gbaghara na ọ ga-aga napụgodo nwanne nwoke ahụ ego ha biko na ọ gwala mmanya n'elu aga ahụ that principal money ego isi ego ya akpọga ya bịa nara na nwanne nwoke awụwala ego na ego nwanne nwoke si ya ga-eheri ego ahụ na ego ahụ na ọ pụọla ya n'aka na ọ nọzi n'aka ụmụ mmụọ na ọ ga-abịagodo nara ya ego ha liberate onwe ka before bịa lụgharịa ya na asị lụghachiwa na condition ya ga-eji alaghachi mana condition dị otu a na unu gwagodi ya ọ dị possible ma ọ wụrụ gị ị ga-alaghachi ka ụdịka nwoke dị otu a bịa lụgharịkwa gị again ka ị laghachi back to him na ịgwagodi ya okwu dịka nwanne gị nwaanyị gba ya okwu dịka nwa gị nwaanyị ụmụnne m ọ ebe a ka okwu a gbanyere ọ ya kpatara m ji sị na ngalugbo ene ihe dị otu a gị na nwunye gị erutela n'ọnọdụ anụmalụzi gị jide n'ala enwekwara ihe omenala ihe obodo na-asọ ka omenala na-eri legharịkwa anya biko enwere ote ka ị mara dị shọn awụkara ha mmanya n'ego ahụ ka ị gaghị na marriage agwụla gaga nara ihe kwụrụ n'isi nwaanyị a ka ọ gawara onwe ka before gị baa na ihe na-amaghị isi ya n'ọdụ ya ihe m na-eji abịa ngalagbo enweghị mgbe ụfọdụ mmadụ ga na-agabiga ihe dị iche iche ọma ihe wu problem ya until gị mata ihe wu your problem ị ga-amata otu isi achọ solution kedu ugbo bịara na tebụl ihe ugbo na otegochi mana ụfọdụ ụmụ nwoke dịkwa ka ọwụ ihe agaghị ahụ mgbe ụfọdụ ka nwoke a na-arịarị bịa were ihe kwụrụ n'isi nwaanyị ajọ before gị baa na ihe na-amaghị otu isi ma enwekweghị ihe na-enweghị solution ọwụ na ị naghị alụzi that lady gị na ya ebizi ga nara ihe kwụrụ n'isi ga ejụ na iji ego ahụ ata ya dana lerukwu anya before gị too ụmụnne m ọngọ ha enweghị unu ga-agwa nwanne nwaanyị unu gwa ya udo dịrị unu